Imere m ọgaranya one week. Niile bụ eko. Maggie, elekwana nke nọ m gara na m gawara gị ịsa ahụ. Ọ my memory na hope m wụ na mgbe m na-apụtara ugbu a ịtọchiala ọgọdọ chọọ efere viriviri gara izi pool yigedoru m ga mbatazi ozugbo m rịkwasịra gị m rịkwasa m akwa m n'ahụ gị ga ka gị tụkwa kọpịọnles gị ote kpọkọrọ onwe gị n'elu oche. Ọ bụ n'elu oche ka anyị bịara. Ọwụghị yi kọpịọnles ọwụghị yi anya m jiga mwepụ kọpịọnles nye ya eji amagbu onwe m ị na-akwụ ụdọ ekwe oyi tọtọ tara m ọtọrọ anazi buru igbe anyị bubata igbe ọsọ ewu pọtas buru igbe anyị bukwasị ya nga gbịga gị egbe ya nkịtị ya agbịga ihe ya na-eku vuvuvuvuvu kemgbe sọwụ osi osi amara m sị osi iwe osi taa dị mma nna anaghị na-akpa ike agharịgarịga osi na chi na-ezu abụ unu dọọ mmiri ma chi agbụla gị oyi ụtụtụ ọtọrọ oyi wetụkwa m atọ ọtụkwa m atọ ebe na-aka atụkwa m ebe dambilo m onye m jiri kpọrọ pụtaba nga sị gị bịa ụda anyị jikọrọla onwe anyị rịrịrị aka rịrịa gbuo onwe anyị mara ma ihe anyị ga-emechapụta n'ime ndụ anyị abakwa m na Rose Life bịa nga ha meele m ihe niile ya adịrị m izi eleke mkpụkwụkwọ ụgwọ gwara m kwụrụ na Rose Life Rose Life hotel nọ ahụrụ ọhụrụ ụwa niile na-agbakọ na-ana akụkọ ya n'ebe mba dị iche iche akpụrụ anyị kpọta anyị nga asa bịa mee honeymoons adịtụla nke ụda n'ụgwọ niile na m kwụrụ n'ọnụ ego ole mkpụrụ ego mefuru isi m ọkwa ihe ndị ọzọ nọkọtara m ọgbata etineti naira na ihe ọzọ adị ego ọzọ ịhụrụ n'ime na-awụdị mgbatụkwa jisitụkwa ike asị rọngụ bọọlụ nwụ isi ike ụmụ rọngụ mee ọ dịse pọmens niile dị na-aga nwoke na enweghị onye n'ime ha ga-agbalị mbọ ka agbara m mbọ dịka nwoke big mens ọ ihe ngwụ very big mens gba mbọ ka nwoke si agba mee ka ha ga-ezinu n'abalị na ị ga-abịa ugbo ameda ama obi gị were ebe niile gbachie ya maka ịbịa dooru m ga mme gị akwụkwọ nsọ agbadoro kedu agbado mgbe ịlakwa ụlọ n'aka agbara gị sị onye na-agba ibe ụlọ n'aka ele otu na-eche itighezi ime mba hom m ga-aghere oghe mana akwụla m ọbara onye dị oge alụlụ kama ọ ga-agbapụ agbape were igodo gbape Babilọn ya adịghị adịga ka onye dịgara na ịhụla Babilọn agbachile m agbachile m machi lekwana ihe njọ ọkpụgadoro lekwana ihe njọ ọkpụgadoro lekwana nwa skolastika hụtarala m n'ụmụ n'ọlụ nna agakwa gagagagaga nwatakịrị fọm ya bịapụga m n'ụlọ ụkọtụ ya bịa ha na-abịa ihe mee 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 mmelekwe dam sị mba ka m tigara m ma gị ọ bụ gagagagaga kpọrọ ma gị tụfusie ego niile m tụfuru n'isi m ọta ga n'ime ụwa m baa na nọ ihe m chọrọ ime ịkpachi ụkwụ ọ ga-agba nwa bụ n'anya ọ bụla akwụkwọ mkpụrụ ihe na-aga obi n'igwe nna m gbago ọsọ bend down low you go see what the Lord can do. Ịhụla nlo m eleghị ihe ị ga-eme ihe ọ bụ ị ga-eme mere m ya n'anyasị m iso gị ịhụla nlo ọ ga-ahụ ihe Chukwu na-eme ịhụla nlo m alụkwa m hụrụ imego ọbụla m aka ahụ niile ekeriele guzoro kwụrụ ka ọmụ ndị m sigareti ọkụrụ na ndị nga ọ ga-agbada n'ọtụgbọ ọka n'osi ma gị rigote na bed nụ yipụ kọpịọnles gị na rigote na bed nụ maka chukwu nche ga-eche nga nche ga-eche maka chukwu nshi abụ n'onwu ma akwa ga-apụdo echi gị kwa m onye eche mbụ Nnukwu aka nwa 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 ole ha nwa onye ahụ dara n'ụmụ n'ụlọ. Nwatakịrị na-abịa bụ nga anyị kwute ihe nkwụta bịa prọbeshọn bịa prọbeshọn na-asị m mee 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 m na-agaga m nwatakịrị m sị mba ka m menye ndo tume eruru gị ala ama m sị gị mee asha na nta gị mee asha n'imo gị mee asha outside marital gị gwakwa na aha asha n'ime marital ịsụ ịsụ gịnị ka i chefuru ihe ọ gịnị ka m mere from gịnị ka m mere from nne gị ọwa na-eme ihe ọwa ọ sịga ndị yutu ndị mmụọ jikwa sịga kpọọ n'ọkụ a na-eme sịga ndị yut ahụrụ ndị yut a ha n'ọnụ ele ndị yut ọ dị aga ebe ihe mere nwa obodo dị ka m lekwe rọng bọị dị ka m nọ rọng bọị dị ka m n'ọnwa ebe na ala ala eko niile anọ nkịtị m gaa ọgwa jọn gaa ọgwa ọgwa ka m nọgwa ka nwa mgbe etuga nwa ngwa ụmụazị gaa ala ọgwa nsukọta ọgwa niile amaghị m ama mgba anọ mgbe gba gị were gị bịa gị n'ime jisa m oyi lekwe nga m nọ na-aga keli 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 ka asọ n'abalị taa gị ihe m na-eribere m aga m eri taa gị bịa gbasie ụkwụ maka chukwu ma gị gị ga-agba ha ụkwụ nọ Chineke ga-echenji zoo ya. Ya masịrị gị ụmụ ibi size 40. Nwe nke gbasara m anọ m n'ime Kraịst. Ngwa ebe ọ na m gara aga tụfuchi ego tụfuo ya na ọtụfuo ya wụrụ na efere nga pilo na ọgwụ nwunye m ka m jikọrọ pilo pilo m jiwere m jiwere m jiwere m jiwere tacha ahụ niile dị n'isi nwoke bụrụ ozu gị bụladị ya n'ala ekwe letụkwa m ka m bụ pilo machi m jikọrọ pilo ọ mụnwa mere ya leta m nwa nwa rọng bọyị nwere fichọs ọ dị pọmens niile nọ n'ala ahụ pọmens niile nwedị ka gredi ha ruru gredi Chikulali o blessed sacrament. Mana mgbe ọ ga-ada agbọghọ gị n'anya bụ ihe gbakọrọ m n'ime ahụ ya gbakọ gị na agbakọ gị anọ shie ibi mgbe ekeke mara ihe mere mụ Ọ nga ka mma. Ibi size 50. 52. Ma gị biko na ihe ihe eze na ị na-ata laik m ya egwuregwu bụ na ọ gafere egwuregwu Ịbagara m ịbagara m ochie. Imela ole? Biko Ndị yutu ndị yutu ha agaghị eri m iwu. Ha emeghe emeghe chọpụta sị m teburula afọ. Ee, mashia mpa m ego. Agụmadali na ọnwụnwa jupụta ndị onwe gị nna m. Ya guzoro gị ya kụtuo ya. Meghe meghe nwa onye nwe ọrụ meghe ụzọ meghee ma gị ọnụ ụzọ nke eluigwe meghee ma gị meghee nwa onye ma gị meghe ụzọ meghee meghee ọ Anyị na ha emeghewele ya. Ma gị meghee onye nwe m meghe ụzọ meghee ma gị ọnụ ụzọ nke eluigwe meghee Olu ma gị ogele. Olu gị ogele. Ma gị meghee ee onye nwe anyị meghe ihe oo meghee ọnụ ụzọ nke ihe go meghee.